gozie oche dike mama o gozie nemo Adam biere ike jere ebe na-azụ afịa ya ana m ejebe nwere akwa m ga-asa asụ karịa ebe kefi na-enyere onwe nsogbu ụmụaka ga-enyere ya aka sụ akwa nọ ị na-ekwuzi ka ị mara ụmụazị gị nke ha na-emego dị ka ha mkpa isi a mere gị ihe ọ bụla ma onye ga-atụpụrụ gị ọnụ rapụ m ngwa ka m nyere ya aka sụ ya ee papa Obinna dịka isi enye bunu ewo sọsọ inye aka enyere m n'ime ụlọ abụ ndị m ada nazi n'iyi ekele dịrị gị nwa Adam bịara mụ aka na-agwa ife dị na ngwa cheghalịgo ma abụzi m onye ọfọ ogbote ka nje sọ nsogbu ana m eji ime obodo kpọta odibo kedu nke bụ ije ime obodo ije kpọta odibo a ga-akpọta nwunye odibo n'ebe anyị bi ndị anyị ji ego iji na ga ga-eji kpọta ha ebe nsogbu adịrọ ijiri ego ndị kpọta nsogbu adịrọ Kedu ihe ị na-achọ? Mma chigodo ọdụ ahịa mmanya. Ọ ga-adị n'ime ụlọ. Achọchago m ebe ahụ dị ya na echetara mmanya nyeme ebe a n'ime abalị nya. Ị jụọla ihe a na-achọ? Ajụgo m ya ọfụrụ ya. Mana ajụbeghị m Obinna. Afụrụ m ya ka ọ na-apụ. Ọ kwadoro akwado. Ọ ga-abụnata Obinna were igodo a. Mmanya nyere m ya n'aka tupu ọ gaba ime obodo. Obinna ga-enwere n'ihe ọjọọ bụ n'obi. Obinna, amakwa m na obi ahịa ka isi. Ma hapụ agwọ lụrụ ihe ka ọ tọgbọrọ. Kedu igodo mmanya? Ya bụ ihe a na-eche bụ eziokwu, Obinna. Maka gịnị ka iji mechizie n'oge? Kedu gị leta taa, Obinna? Kedu mbosi bido gaba n'ọdụ ahịa mmanya? Ana m enyekwa gị enyo, Obinna, ana m enyekwa gị enyo. Hello? Nsogbu adịrọ. Nne. Mba. Enwetago m ihe nchọta. Nsogbu adịrọ anyị ga-enwe. Obinna, kedu ihe ị nwetara? Kedu ike ị retara n'ahịa ijere taa? Omume gị anyị na-eme dịcha ka omume mpụ na ahụhụ ga ahụ. Ọ bụ na ị chọọ, ị ga-akwụ ụdọ. Ị na-anụ? Biaba. Kedu ka ị ga-esi kọwaa ife ịrịba ama mee tata? Ihe ịrịba ama kwa? Ife ịrịba ama ije ụlọ ebe a na-asụ afịa. Ịmalite eje ebe ahụ ma ọ bụrụ ije nalụfe ego dịka ngwa nwe ebe ahụ. Mba, ihe mere bụ na asị m ka m nyere Adaobi aka jee ebe ahụ ka ọ ya na-enye onwe ya nsogbu. Ọ dị mma. Ego ole gị leta tata? Sa? Ego ole ka ị leta?
Mba, ịmakwa ihe mere taa ndị niile mma ji ụgwọ si n'ọta ka ha ji eji webe ha wee bịarute wee kekata ego wee kenwe ego nwekwa ego nji wee nata ka mkpọkere mama ka mmalụ ndị nwe oji ụgwọ bịa n'asịsị ya ego orubeghị na nke otu ahụ ihe mebụ nọọ otu onye bụ ihe bịa o wee bịa n'onwe ka ego nji ọkara wee nye ụfọdụ eji m ndị ọzọ wee bata mana ka nwee ama egbochikwa m ịkpọ ka mmalụ onye ahụ oji ụgwọ bịa n'ala ego elotego onye ahụ bịanụ onwe ego nye ya asị m ya na ego adịrọ eji m ego niile webata ghọtarazi m ife anyị na-akọwa mana ọ dị mma ebe iji ego bata jee wetara m ego ahụ ọ dị n'ime be m jee weta ya m ekwentị jee weta ego ife niile fancha onye aghụghọ nwa onye aghụghọ enyi ya Kedu onye na-achọ? Nne gaba onye na-efu ụzọ. Ọ naghị efu ụzọ ọbụla. Nne banye. Na-esi na na-efu ụzọ. Banye biko. Butuo n'akpa nne m. Adaobi. Ma? Ifeọma. Onye agba ọbịageli nwa odibo m kpọtara na ime obodo ya gosi ebe ime ụlọ ọ ga-anọ n'eziokwu asị adịgo eme ihe egwuregwu ihe onyonyo biko gosi ebe ụlọ ebe ọ ga-anọ mama ke n'ime ụlọ ebe ọ ga-anọ ime ụlọ gị na Ifeọma ebe ka ọ ga-anọ bụ o nwere ike ịnọ n'ime ụlọ onye ọzọ eziokwu ọ ga n'ime ụlọ bi na ihe a na-achọ ka ọ n'ime ụlọ dibịa ụlọ ka ọ ga-anọ biko ọ nwa baa n'ime ụlọ ebe ọ ga-anọ n'ụchọkọ ihe n'ụlọ nwa agbọghọ nene aka bụrụ akpa apụrụ m ụkwụ n'ụzọ Kedu ka anyị na nwata nwaanyị ahụ ga-esi nọdụ? Kedu ya afịa bụ dị? Enweghị m ike icheta. Aha ya na-ada ka ogbunigwe. Nke m na-ejegodu n'ezi ka nje nata ikuku. Obibi ya na-agbakasị m arụ. O ya sasịchago m arụ. onye na-achọ ya? Mba, ị kpọrọ m. Onye ọbịa iji agbakọ eji asọmpi Olimpik. Ngwa jee n'ime ụlọ ya. Akwa m niile lụrụ unyi chịpụtasị afa tinye ya na nkata ebe a na-edobe akwa lụrụ unyi. Ọ na-eme ugbu a. Bịa ebe a. Eji na-agba ka egwu dọbi n'ọmụlị. O teghị iji sibe nri n'ọkụ, okwute ka isibe n'ọkụ. Mba. Igwe wepụla gị nna m ukwu. Ọ fọrọ nwa obere ọ na-ahịa ya.
ngwa bịa ebe a akwa iyi biko yipụ ya ọ na-adọ m agbọ nugo Mpa! Afọ m na anọrọ m n'ime ọ. Ọ dị ka Lino na Mbari. Jizi ma banka ji baka na nlarụla n'ime Mbari. Iwe ewila gị. Mpa, ọ dị ka Obiageli epufugo akwa gị yara ahịhịa. Akwa m? Kefe gbasara akwa m na ahịhịa? Jee kpọrọ m Obiageli. Obiageli, Mpa na-akpọ gị. Obiageli, kedu akwa m niile luwi nsị gị tinye na nkata ebe a na-etinye akwa luwi? Ndị bụ ndị ahụ bịara? Ọ chọrọ isi ndị na-epufu ahịhịa. Chinekele! Obiageli! Ọ bụ ihe na-ere gị isi? Kedu ifu akwa nwunye ndị gịnị ị ga-akwụ ụgwọ ya? Ịgba ala gị? Ịma mgbe jibu ha ị ga-akwụ ụgwọ ya na-amaghị agba. Si ebe a ọsọ! Bịa ebe a. Ọ bụrụ akwa bụ akwa nsị gị ji eyipụ. Si akwa! Kedu Adam jiri kpọta n'ụlọ a? N'eziokwu, ama m ihe m ga-eyi maka ụka ịtụ mma m. Yiri n'ihe kwesịrị mmemme na-eme. Ọ gịnwa na-eme mmemme. Obi na-atọ m na m agụchala akwụkwọ sekọndịrị m. Ugbu a, aga m eme ihe masịrị m. Ụlọ akwụkwọ a na-agụ ike. Kele jiri Chukwu na m agụchala. Mmadụ niile ga-anọ n'ụka ịtụ mma gị. Mmadụ niile ma ewepụ Obiageli. Ọ bụrụkwa mba nna anyị Obiageli abịachaga abịa a na-akọ ka o si na. Ọ ga-emebu anyị ebe ahụ. Mba. Chukwu nyere m aka. Chukwu nyere anyị aka. Anyị. Ihe onyonyo a na-atụzi m ụjọ ka iwepụ ya anụ. Ọ gosiri na ịma ihe a na-akọ. Bịa Ifeọma, ahụ m na kemgbe ilechi ule gị ipu ego nke ọkwa ya m ga-egbubi nke ahụ ị na-ebu. Akụkọ na egwu. Ị gwazi m na ị na-eme otu asị agụ egwu. Bịa. Ọkịta ka ị na-eteta ụra. Oloni. Enyela m uwe mara ka nwanne so eje n'mmemme nwanne. Mmemme onye ka iyi ihe a eje? Mmemme gịnị? Hey, ọ bụrụ ọgọ mmadụ. Ọ dị m mmadụ. Ị gaghị eyi ihe eje mmemme m. M ga-agwarịrị Mpa. Ọ ka mma na ị nọ n'ụlọ. Mmemme. Maazị Innocent. Amakwana ebe Maazị Innocent o. Nde naira abụọ. Aga m eso n'akara abụ ego m ugbu a.
mụnwa ga-enyere ndị naira abụọ mana agbago m na agbagha m onye Maazị Innocent biko ihe arụ akara ekwentị abụ nke ị chọrọ ịkpọcha ọzọ ihe m chikwasara n'ọkụ na usekwu nchikletewara m anya ọ na-agakwa ọfụma osikapa sikwasara na eke igwe eletrik nchikletewara m anya nne m ukwu abadola na n'usekwu ọ dị na ọkụ m hụrụ na osikapa nwa na-eshiwere ma hapụ na aje mewe ndị ọzọ gị hapụ ejebe ihe ndị ọzọ ka onye ọkụ osikapa nwa na-elele nwoke a ị ga-emekwara akwụkwọ m n'anya nwa meche maka ọghọm eji ọkpọta n'ụwa nke isi ime obodo kpọta kedafia ọbịageli ka ekwe ka ọbịageli si bụrụ ọghọm ọ nọ n'ezinụlọ nzukọ mgbe o jiri bịa mana ọ bụghịzi nke ọghọm ife ọ na-eme karị nzuzu o nwere ife ọ ma emeta n'ụlọ ndụ mana esi n'ime obodo kpọta ya ọ ga-agbanwe ma ọ mata ka esi ebi ndụ abụọ ọfụ onye adịrọkwa m ka onye chọrọ ịgbanwe n'obi m onye abụ ọghọm na-achọ onye ọ ga-ahụrụ ọ ka mma na ịkpọ n'ala ime obodo tupu ọ chịpụta anya okwu n'ilo ma anyị bụrọkwa ebu kaira kaira chọka akpọ n'anya ị ga-enyeghachiri m ego ndị kpọta ya kpọta ebe ka anyị ga-esi nwetazi ụdị ego enweghị gị ga-enye m enye gị nwee ego onye ka esi fụ ya jiri enyi ya na rapụkara m aka biko anyị ga-akpọ nakwa ya ebe ka ị na-aga ahịa nne ọwa dịka ịhụ ya ịmakazikwa taa Chikemeke ma mara n'ihu gị ha enwe nzizi na-agwa na anyị mere dị gị mma ya onwe ihe gba na-arụ enwere ihe mgbara kemgbe ihe ahụ kedu ebe isi weta ya ahụ na m ha eche n'ishọma n'akụkụ ụlọ mkpochi ma gbana ya n'ahụ ihe eji asacha ụlọ mpochi ka ịgba na-arụ gị ịbụ nnọọ mgbeke ezigbote mgbeke eji asara ụlọ mkpochi ma gba n'ahụ m Abia gini? Ito ba yan? Ganyan ito mmiri ma ang biko. Ya ka ka sigata. Ano yung zole yan? Iyo John Igbo Movies. Deo. Abia gini? Ego ahụ nyere gị na ahịa. Nyekwara m ya nna. Ego siji. Ele ko de gidi. Ai ko de gina ha chigi dire me le kwani. Ego wa. Enye na mi onye ọkwọ ụgbọala. Nna sigi were no ego nga ahụ kwụ onye ụgbọala ụgwọ onye kwena nyeze mu fa ya. Eme na isi mme. Enye cha na m ego niile wa.
ego niile m leta ka iwe nye onye ụgbọala ego niile Papa Bina, oh, to hide the Begrish Laro, can you cook here? Oh, my China, oh, really? One more yellow, Ila. One more, my sister. That did the papa, the Wooing. Rapia, Kayo, wash all of chance. Can you watch it? I want to come. Nwanne hapụ okwu ndị Chelsea ebugo ike kezi ka ihe na-akụ otu a Arsenal ebunugo iko sugar amazim Jenodan anyị enwe n'echin echi ome Well, 7.5. Gideon. Sugar. Biko, ka mkpọchi ya gaza o. Only sugar ntị na na tin na gị nụrụ. Ọṅụ na blood ọ nwụchara. Ị nụrụ gịnị? Etiri m ya na tii. Ị nwere ife ya asa azụ ite. Tinye nna anyị na tii, kama etinye ya sugar. Hey! Kebono. Kebono. Ọ kwesịrị na egbu mọlụ. Mpe. Only sugar ni. Ai ni sugar ni. Ai sugar. Mpe. Yo. Obiageli huevo. Obiageli.